ụmụnne m ụmụ Igbo ekenekwa m unu. Ya mara anyị niile mma. Arụ isi ike wakwara unu ọjị n'ebe ọbụla unu si esonyere m. Ana m ekene unu. Ọ bụrụ na tata bụ izi gị ịfụ iru m na ịnụ olu m, onye ị na-afụ iru ya na onye ị na-anụ olu ya bụ eze nwaanyị ọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chisike ya bụ ihe m ji azọ ndụ. Na nke tata nkụzi m ga-azọkwa gị ndụ ma ọ bụrụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi ya. Isiokwu m nke tata bụ otu esi agọ mmụọ n'ọdịnala Igbo. Subtitle ya na English bụ How to Pray n'ọdịnala. Ya bụ ife ndere ya ka o nwee ike ikwe anyị nchọta ọsọsọ, maka na ụfọdụ bụ ndị na-aga na Google na YouTube wee na-ataipụ otu esi agọ mmụọ, maka na elere m anya fọ na ịgọ mmụọ na-achọcha anyị ahụ. Nke bụ eziokwu ụmụnne m bụ na gị bụ onye na-afụ iru m na-esonyere m. Ọ bụrụ na ihe gbasara ịgọ mmụọ n'ọdịnala na ọ dị amasị gị, ọ baghị uru na ị na-esonyere m, maka na nkụzi a site na mbido ya wee rukwa n'oge ugbu a, ihe gbasara ọdịnala na mmadụ ịghọta ike nke onwe ya bụ nkụzi m na-akụzi. Ọ wee bụrụ ya ka anyị na-aga n'iru. Tupu m na-aga n'iru, aga m abụrụ na egwu unu, mana ọ na-amasị m ịdị na-agụ egwu. Ọdịnala bụ ụzọ Chukwu, mmadụ ndị ya na-aga n'iru. Udo na ịhụnanya bụ njirimara anyị. Ọfọ na ogu bụ ihe anyị ji aga. Ọdịnala bụ ụzọ Chukwu. Onye ọbụla na-eme ọdịnala na-aga n'iru, mana marakwa na eze nwaanyị ọpụrụ iche asịkwa gị na ọdịnala na-enye ego. Ọdịnala adịghị enye ego. Ihe ga-enyere gị ego bụ mbọ ị na-agba, maka na ọ bụrụ na ị negharịa anya ịfụ na ndị dibịa niile a nwere ihe ha na-eme. Ọ gịnị bụ ihe ha na-eme? Fanọrọ ịchọrọ ha bịafa gbara gị afọ, inye ha ego. Fanọrọ ịchọrọ ha bịafa gboo mkpa ahụ ị nwere. Ebe a ka akara ụwa ha dị. Gị bụ onye na-anụ olu m gbabatara n'ime ọdịnala, ịbụ ụbịam bịakwute n'ime ọdịnala, ịchụ àjà nke izizi, ịchụ àjà nke abụọ, si na ike adịrọ n'ọdịnala. Ka m gwakwa gị eziokwu na ọdịnala adịghị enye ego. Ọ masị gị bụrụ ụbịam gị gbapụta n'ime ọdịnala, isi na ọdịnala ga-enye gị ego, ị na-ararụ ụra n'ime ụlọ, ị ga-atakwa afụfụ. Mmụọ adịghị enye ego. Unu na-anya ego anyị na ha eri n'ụwa mmadụ akịta bụ ego akwụkwọ, ego a na-aprịntị n'ebe niile dị iche iche. Onwekwa eje na mmiri wee bute akpa ego. Onwekwa eje n'ihu arụsị be nna ya bute akpa ego. Ego mmụọ na-apụta wee bụrụ ego mmadụ. Ị na-agba mbọ na-akara ụwa gị, ego ahụ na-abịara gị. Ya mere gị bụ onye gbabatara n'ime ọdịnala, ikekwe ibu ụbịam mbata ọdịnala, ị na-achọ ka àjà na-abụ na ete ịchụrụ ka i bido na-afụ $1,000 n'akpa gị. Ọcha ọcha ka ọ bụ. A na-akwa m akụzi nkụzi gbasara ego n'ọdịnala na-ebinye gị ego. Mana ọ bụrụ na ị nọrọ n'ime ya ghọta ike nke onwe gị, na-agba mbọ, o nwere ife ya kwụchi gị ụzọ ego gị. Maka na ya bụ nsogbu anyị na-enwe n'ụwa abụrụ mmụọ nọ mmadụ. Ọ mmadụ ibe gị bụ nsogbu gị, bụrụ amoosu inwe. Sọnsọ na ịbụ nwa agbara, ịbụ nwa Igbo, ịbụ nwa nwere ọgbụgba ndụ, mana ịmaha ụzọ ọgbụgba ndụ gị, ọ mgbe a ka mmụọ ga-enyewe gị nsogbu. Mmụọ abụrụ onye obi akpọ. Ịgbakwute mmụọ, ya bụ onye gbafuru akpafu. Nwata gbafuru agbafu, gbafuru akpafu, chi ya taa azụ, nna ya na nne ya ga-anabata ya. Ọ bụrụ na iji ata azụ n'ụzọ nke ọdịnala, mmụọ ga-anabata gị. Ma gị gbawakwa mbọ ejekwana je dị na-ararụ ụra si na ị chụrụ àjà gbuo ebule wee gbuo ehi, na ego ga-esi n'elu daara gị. Ọ bụkwa ya bụ egwu ọdịnala ngụ. Ọ ụzọ Chukwu. Maka na ọ bụrụ god iri n'ihi na-enweta ego, mana o nwere ihe na-echekwa gị na mmụọ. Inwe spiritual backup, inwe spiritual protection. Onye bụ na ndị ụfụ obi ga-egbu gị. Ndị ụfụ obi nọ n'akụkụ gị na-ama ha, hidden enemies gị na ha na-erikọ, they will kill you ma ọ bụrụ na ịkpachaghị anya. Ya mere ghọta ike nke onwe gị ka ị nwee nchekwa, maka na mmadụ ibe mmadụ ka a na-aya, maka na ndị mmadụ na-emezi ibe ha ịwa. Eke nsogbu anyị nwere sọnsọ nke ntente bụ nke si na mmụọ. Ndị ọzọ niile bụ nke mmadụ na-ewetara ibe ya na nke mmadụ ji aka ya ewetara onwe ya. Ọ kachasị nke onye na-eme gị ihe nọrọ gị nso. Ọ bụ na ịkpachaghị anya n'ụzọ ọdịnala ị gbabara, ị nwekwara ike egwu gị gbapụ, maka na onye na-eme gị ihe nọ gị nso, ọ na-ahị gị ọnụ. Ya ka m ji wee na-akụziri unu nkụzi ghọta na ike nke onwe unu tata, dịka m bịara ịkụziri unu ka esi agọ mmụọ. Ya bụ na ị nabatara ikikere nke ọdịnala na mmụọ nke ala Igbo dịka onye ndị nwe gị na ndị nzọpụta gị. I wee je weta nzu, weta edo, weta ọjị, wetekwanụ akwa ọkụkọ, ma weta mmanya ọkụ.
Mmanya ọkụ a na-eji agọ mmụọ na mgbe gboo gboo bụ nke esiri esi, a na-eji mmanya ngwọ wee na-esipụta, mana kịta majọriti mmanya ọkụ anyị na-eyi ozugbo intanọl. Mana ịgwa unu nke bụ eziokwu, dịka ọ dị anyị mma n'ọnụ, ọ dịkwa mmụọ anyị mma n'ọnụ, anyị na-aṅụ ya wee bụrụ ya. Nzu, gị bụ onye na-anụ olu m na-agụ mmụọ, nzu enwekwana nwoke na nwaanyị. Ekwugo m ya na nkụzi ma ọ dịkwa afọ abụọ gara aga na nzu enweghị nwoke na nwaanyị. Nzu bụ nzu na ọ bụ ome bụ omenala mere ya ọ bụrụzie na nke a bụ nke nwoke, ọ bụrụ nke nwaanyị. Jee n'ime ahịa wee fụ ka esi wee kaa ya ihe gosi gị na nke a bụ nke nwoke maọbụ na nke a bụ nke nwaanyị, o wee bụrụ ya. Mana nzu enweghị nwoke, onweghị nwaanyị. Nzu anyị kwenyere bụ ndị na-agọ mmụọ na ife ọma ka ọ bụ ife eji achọ mgbe iji maa atụ nke ndị bekee doziri ite ya n'iru gị, o mee gị ma mma, iru ga-ama mma, rọkọ arọkọ. Mana nke ọdịnala anyị, ife ọ na-arụ buru ibu na ndụ mmadụ. Mana usoro nke ịgọ mmụọ, nzu ijide ya n'aka ịkwụ ọtọ, mmụọ ọbụla ikporo okwu ga-aza gị. Ejikwa ekwu okwu mmeghe ụzọ na ndụ mmadụ. Ya mere nzu bara uru na ịgọ mmụọ. Edo bụ osisi ka ọ bụ, anyị ji ekwu okwu udo, ikpe udo n'etiti anyị na mmụọ, ka udo obi wee dịrị anyị, ka anya doo anyị. Mgbe ahụ ọ na-abụ mmadụ kpawa aghara, emeri ya anyanwụ na abalị were edo mma anya n'anya. Ọ bụgodo iri na emeri eje edo wee kwuchie okwu, amaghị edo n'anya, sị na a ga-ama ya edo n'anya ka anya nwee ike ido onye ahụ. Ya bụ edo na-eme ka udo obi dịrị, mee ka ihe na-ekpo ọkụ jụọ oyi. Ose ọjị bụzi ihe na-akpa ike, ukwe na-abụ ka anyị na-akpụ ya n'asụsụ ma abụ m nwa afọ Imo. Ada mere ihe m. Ose ọjị na-arụ ọrụ ukwe na-abụ ma nke ọma ma nke ọjọọ, ọ na-arụ ya nọ ihe ọbụla iji ya wee mee. Mana n'usoro ịgọ mmụọ na onye chọrọ ịgọ mmụọ, anyị ji ebupụ ụkalị. N'asụsụ m ka m na-asụ ụgalị m si ke, ụgalị bụ uke. Anyị ji ewepụ uke. Akwa ọkụkọ bụkwanụ ndụ, ọ ndụ ka ọ bụ, mana anyị amaghị nke ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị. Sọnsọ ndị na-eme ihe mmụọ ma akwa ha ga-eme afọ asị na ya abụ akwa ahụ ya eme, ọ bụ na nnekwu ọkụkọ wee kpuo ya na ọ ga-ewepụta ọkụkọ nwoke. Ọ ndị nwere anya eji ama ya ga-ama ya. Mana akwa bụ akwa wee bụrụ ndụ. Eji emekwa ka iwe mmụọ dajụọ. Eji emeghekwara mmadụ ụzọ, ejikwa ya aghasa ihe eji eme dị ọtụtụ. Ị ga-eji ya n'ịgọ mmụọ. E nwere ọjị bụ njikọ jikọrọ anyị niile bụ ụmụ Igbo, njikọ jikọrọ mmụọ na mmadụ. Anyị ji ya agba ọgbụgba ndụ na ijiri ọjị n'aka wee kwacha akpịrị na ụmụ agbara ga-ege ntị. Ihe ndị a niile bụ ihe eji agọ mmụọ. Gị bụ onye na-anụ olu m chọrọ ibido ịgọ mmụọ, ka ịghọta ike nke onwe gị. Nwee ebe a na-achọ ya iche n'ime ụlọ gị, ị ga-achọta ya. Ibiri na ụlọ na-abụrụ gị nwe, eji nepụtaba na iro ka ya bụ ibutere onwe gị nsogbu. Adịghị eji ike abụọ ọdịnala. Iji ike bụ ọdịnala, ọ dị onye ga-eme gị ịkwụrụ n'etiti na abụ ya ama ma ọ bụ jebe ejebe ma ọ bụ naba anaba. Ya mere ibenye usoro ịgọ ọdịnala aṅa n'isi na o nwere ndị buru gị ụzọ wee sibe ite maka ịṅa isi. O nwere ike ị gaghị agarucha, maka na ị nwere ike iche na ịmụtachago mere ịmụtachabeghị, maka na Chukwu bụ ama amasị amasị. Ya mere gị bụ onye bibe mmadụ na-agọ mmụọ, ị ga-akpachapụrụ anya. Okporo iri na ibi na be nna gị, kpachapụrụ anya gị, mara otu ana dị tupu ị na-apụtachaba ụwa fụ gị anya. Ya bụ na ọ bụ na ibibe mmadụ chọọ ịgọ mmụọ n'ime ụlọ gị, ebe ahụ dị ka ebe anyanwụ si awa, ebe a ka ị ga-anọrọ nnọọ. Ọ bụ na ị tọrọ rọgụ, amakwana nzu n'elu rọgụ. Chọta efere dị mma ị ga-eji nọrọ ebe a wee gọọ mmụọ. Ịgọsịa mmụọ, ị nọ na ọnụ ụzọ gị wee fụọ onye bụ nzu, fụkwa ya. Ị bịa nọdụ ala. Ọ bụ na ị ya akpalite nwu rọgụ ahụ elu, kpalite rọgụ elu. Ọkwa na ọta isi ka a mara dịka izodoro ụkwụ n'ala, gọọ mmụọ ebe ahụ. Rọgụ na kapet bụ ife ị ga-ewelite elu. Cheta na onye ọbụla na-agọ mmụọ, ọjị iji wee gọọ mmụọ, ị gaghị eje na-atụgharị ya na platfọm ma ọ na inbọs ndị eze nwaanyị ka ha nwee ike ịkọwara gị ihe ọ pụtara. Ọ dịrọ na mmụọ na-emezili ya. Iji ọjị wee gọsịa mmụọ nke gị na mmụọ gị, na-abụrọ nke ị gọrọ ọha gị na ndị ọha, ịgọọ ọjị. Ịgọ ọjị ụnụ maka unu ga-esi wee tị ya. Ihe ejesi kedu ife ọjị a na-ekwu, mba, oge dị na ihe ọbụla. O nwere ọjị eji ajụ ajụjụ. Iji ha ya jụ ajụjụ, ya hatazi ya ata. Mana ọjị ahụ ị kpọrọ ụmụ agbara ka gị na-agba orikọ, kedu ife ị na-eji ejizi ya agbara afa ka ị mara ka o si wee gba na ife ọ na-ekwu. Ọ dịrọ nụ mma ka ọ ga-aba anyị na-amụtacha. O nwere usoro ịgọ mmụọ dị iche iche. Ọ bụrụ na ị bụ onye mmadụ chọtara chi weta ọjị wee chụọrọ onye ahụ, dịka nwoke na ọ bụrụ ọkwa nwaanyị na-agọdị ọjị n'omenala Igbo. Mana nwaanyị ọbụla ghọtara ike nke onwe ya na-agọ mmụọ, ị ga na-agọrọ chi gị, ị ga na-awapụrụ chi gị ọjị, na-agọpụrụ chi gị mmụọ, na-agwa chi gị ka o si wee dịrị gị. Mana ejere jụba ihe ọjị
iji gọrọ chi gị na-agba. Tọọ ọkpụkpụ tụpụrụ ya nkịta, hapụrụ ya ọgụ ya na ụmụ ndị mmụọ. Onye bụ ọkụ Igbo. Ya mara unu mma. Dịka m na-akụzi nkụzi a, gewenụ m ntị, na ọ bụrụ na ị chọrọ ịgọ mmụọ, were nzu wee kpọkwa ọra nwa gị, mana ị ga-ebukwa ụzọ kpụlite ike onwe gị. Kedu ka ị ga-esi wee kpụlite ike onwe gị? Were ose ọjị wunye n'ọba aka gị, n'aka ekpe gị, wee kpọkwuwe mmụọ onwe gị. Chukwu abịa ma akpọkwuo gị, eke ekere ụwa, mmụọ ọnwa Igbo, aja ana Igbo niile, chi nna m na chi nne m, mmụọ ndị mụ na ha soro bịa ụwa, ndị na-ekere m ike na ndị na-ekere ike, ndị nọ n'elu ala, ndị nọ na mmiri, ezumezu abụ na ezumezu ikenga, ndị okenye, ndị ichie, ndị mbụ, ndị egede, ụmụada, ụmụ ọkpụ, ndị inyom, ndị anụtara di gị maka unu si ekpe. Chetanụ na nkụzi m na-akụziri unu abụrụ na ị ga-eme ife niile m kwuru. Ana m ebinye unu lada, oche unu ya esi wee rịkwasara. Ọ bụrụ na ịrịgide na lada anụwa, isizie ebe a, mmụọ gị ga-ejizi aka ya wee gbaziere gị ka o si sọ ya ka ị na-emeri ya ihe. Iwu abụrụ na otu eze nwaanyị ọpụrụ iche si wee kpọọ ụmụ agbara ya ka ị ga-esi wee kpọọ ya ka okwu ahụ were arụ wee biri n'ime gị. Ị na-ekwuzi ọ dịka ije mụọ ya amụọ. Anyị adịghị amụ ya amụ. Anyị abụ ndị prayer warrior bụ tupu ha ebido edemụba ya amụba. Nkụzi anyị na-akụzi tata bụ ka ị nwee ike isi na ya wee rigoro n'ụzọ nke gị. O wee bụrụ ya ịkpọlite, iwere ose ọjị awụnye n'aka gị wee kpọpụọ izugbe mmụọ gị, were ose ọjị awụnye n'ọnụ, taa ya. Ịta ya, were obere kaikai wee wunye n'ọnụ, noo ya. Ọ bụkwa na ị dị aṅụ mmanya, ịtaha ya, noo ya, ike gị niile ebilitego. Werezie nzu kpọkwuo ọra mmụọ gị, ezumezu mmụọ ndị na-ekere gị ike, ha bịa were nzu meghere gị ụzọ. Were edo gwa ha okwu, edo ka iji asị mmụọ ndị iwe na-ewe na ndụ gị, iwe ha jụrụ, ka ha nwee gịnị, wee dooro gị ụzọ ụwa. Dokwaranụ gị obi n'agbanyeghị otu isi emefe ha. Maka na anyị nwa bụ mmadụ nọ n'ụwa a, anyị agbanarịghị mmefe. Maka na anyị dị ka azụ nọ na mmiri, anyị adịghị asị na mmiri adịghị anyị n'ọnụ. Mana ezi omume gị karịkwa ajọ omume gị. Anwakwa na anwa kwere ka ajọ omume gị karịa ezi omume gị. Nke a bụ ozi ọma nji maka ya wee bịa. O wee bụrụ ya dịka ị mara nzu wee mee edo. Cheta na ị ga-eweta ose ọjị. Ihe eji bupụ ụganị aka nri na aka ekpe. I were ya bụ ose ọjị wee kwụsị okwu na ịkpọkwuru ụmụ agbara nwe gị, ha bịa wepụrụ oge ụganị n'aka nri na aka ekpe. Itinye ose ọjị a n'ọba aka gị ebe a, itinye ebe a, i were nke ịkafee n'azụ isi gị, i were nke ịkafee n'azụ isi gị, ewepụrụ ya mmụọ ebe ahụ. Imesịa ya, ịbịazie ya were na-akwa ọkụkọ wee yọba mmụọ niile ịkpasuru iwe, ndị na-ewere gị iwe, si ha iwe ha hụchie. Ọnụma ha jụrụ, obi ha jụrụ. Werekwa ọkpụkpọ ọka wee na-agbara isi gị na ihe ọbụla akpọrọ ụgalị, ụgalị mmụọ na mmadụ, ụgalị ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, ihe ọbụla ga-anara gị ndụ, ihe ọbụla ga-anara gị ogologo ndụ ma ọ bụ arụ isi ike, ihe ọbụla ga-ewetara gị ọnwụ ike ma ọ bụ ezughị ezu. Mmụọ gị wepụrụ gị, ezumezu gị wepụrụ gị. Ikucha ya, were ya bụ ihe fichasịa arụ gị. Ifichacha arụ gị bụ ya bụ akwa ọkụ iji ficha arụ gị, wee were ya kwuo ya ume, dewekwa ya ebe ahụ ị gọrọ mmụọ. Ị bịa wetazi ọjị gbara elu wee kpọọ ọra mmụọ gị, Chieke, Chi, Orie, Chi, Afọ, Chi, Nkwọ, kpọkwuo ha, isi ha bịa were ọjị meghere gị ụzọ ntụrụ ugo na mpụta ife, ọganihu, chi dị mma, awele ihe dị mma nke ị chọrọ. Ha meghere gị ụzọ ndị ị ga-enyere aka na ndị ga-enyere gị aka. Maka na onye ọbụla nọ n'ụwa na-atụfu agaghị ata ịta. Ya mere gị bụ onye na-anụ olu m, kedu ebe i si enyere mmadụ aka n'ụzọ akara ụwa gị? Maka na ọ na-akara ụwa gị ka e eji wee kpe gị ikpe. Kedu ụzọ i si enyere aka? Kedu ife ị nwere ị na-enyebeghị mmadụ? Ọ bụ ego ka ị nwere? Ọ bụ akọ na uche ka ị nwere? Ịma na ihe onye a na-eme adịrọ mma, na ị ga-agbazinwu ya ụzọ. Ị ga-anọ mmadụ na-achọ ka o ga-esi wee dozie onwe ya, mana iji ya bụ ihe ị gaghị enyewe onye a ihe ha agbaziwe ụzọ. Ma nke okwu ọ na ihe niile abụrụ onye m ego. Ya mere ị ga-atụfu tupu ị na-ata ụta. Kedu ife ọ pụta na ha kpọtara gị ndị ị ga-enyere aka na ndị ga-enyere gị aka? Maka na aka nri kwa aka ekpe, aka ekpe kwa aka nri. Ikwụsịa ya, i wee were ọjị ahụ mee nkiri, waa ya, wụsa ya ebe a ka iruche gị n'elu. Ịchọ ka iru ọma na-akpọ gị, ife dị mma ya mebere gị, nọ ihe ị chọrọ. Ihe ọbụla na-ekpo ọkụ na ndụ gị ya jụọ oyi. Fakpuchiere gị anya ndị iro nwoke, iro nwaanyị, iro na ekworo, ndị ọkwọm n'azụ ụkwụ na-eru ala na ịchọghọ ya na ndụ gị. Ị bịa wetazie ọjị nke gbara ịtọ, ọjị ikenga. I were ya iwee kpọpụo ezumezu ikenga na-eke ike na ndụ gị, ikenga iji bịa ụwa site n'aka nne gị na aka nna gị. Ya bụ ikenga be nne na ikenga be nna. Ezumezu ikenga ndị bi n'ala na ndị bi na mmiri, kpọọ ha dịka isi agọ mmụọ. Akụzigo m nkụzi ịkọ mmụọ n'ọghọ ịhaịlaịtị ya ka m bịara ime taa. Ikwusie ya, isi ha na ịchọ ka gị na ha gbuo orikọ. Ikenga ụmụ ofe ka aka na nke gị, ikenga ndị iro gị akakwa na nke gị, ikenga ndị na-amaghachi ha akakwa na nke gị.
na ikenga gị ka ị chọrọ ka ọ dị ire na-adịrị gị ike na-eketere gị ihe ọma. Ịkwụsie ihe niile ị chọrọ na ikenga gị, ya bụ mmụọ iji eke ike, ikenga ndị ana na ndị mmiri, ndị ikuku, ikenga aja ala, ikenga ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ. Cheta na ị na-agọ mmụọ na ị ga-akpọ mmụọ anyanwụ na agbara ka o nwee ike inyere gị aka imezu ọgba ndụ ị gbara n'okpuru anyanwụ. Ọkwa ya kpọọ ọrọ dịka m kwuru, i were ya bụ ọjị ikenga wee waa, ịwa ya iwepụta ofu n'ime ya wee tụọ ya kịrịkịrịkịrị wee wụọrọ ikenga gị ka ọ taa. Weta nke ọzọ tụpụ ya anya ọjị ka ọ yiri ọjị nke ọbụla ị kpọrọ ya, tọsị ya ebe ahụ were ọjị ataa. Ịtasịa ya were mmanya wụsara ha ebe ahụ, nwụrụtụkwa n'ọnụ wụsara ha. Ọ bụrụ na ị nwere mkpụrụ iyi, okwute anụnwa a na-eme agaa na mmiri, ị ga-afụ ya ọfụma. Ama m maka mmiri be nna gị na mmiri be nne gị, mana mmiri nsiri bịa bụ nje aba, ijee n'ime ya ụdịrị okwute dị ebe ahụ ọ na-egbu kịrịkịrịkịrị. Ihe niile a bụ ụmụ agbara, nyanwa ka ejizi anụ ụlọ kịta. Ọnya mere ụmụ ajọ mmụọ ji ju ebe niile, maka na achụpụ na ụmụ agbara ebe ha bi, na-akpọbatazi ya n'ụwa mmadụ, fa na-enye onye ọbụla nsogbu, na-epozesi onye ọbụla. Ọ wee bụrụ ya ụmụnne m, iweta ya bụ okwute agbara kwuchie okwu si na ekwu ekwuru nwa iyi na eziokwu dị na ya, na ịkpọrọ ụmụ mmụọ nwe gị ndị ikpopụrụ n'ọjà fabia tinye aka meghere gị ụzọ ka ife niile anyị kwuru taa ka ọ dị ka isi wee kwu ya. Mmụọ ọbụla ga-akwụchiri gị ụzọ aja na jido ya, ime gị na imetụ ya niile isuo ya n'ala. Ọ gwụkwanụ ka ọha moo nkụzi amasị gị, biere m akara mmasị bụ like, sọskraịbụ ma shia kwa. O nwere m mmemme m na-eme na 16th October. Ọ bụrụ na ọ masịrị gị, mee m inbox chọrọ m bịa, gosi m ịfụnanya na nkụzi m na-akụzi masịrị gị, ịkwado nkụzi a, ịkwadokwa mmemme a m na-eme. Achọrọ m enyemaka unu niile bụ ndị na-erite uru n'aka m. Onye erile ihe ọma dị n'aka m ma m eritekwana uru n'ime ya, maka na aka nri kwa aka ekpe, aka ekpe kwa aka nri. N'ihi na drain from my energy, mana onwe ife ị chọrọ itinye ọkwa aka ekiri mgbachi. Ọ dịrọ nụ mma, ya mara unu mma.